ụmụnne m ndị Igbo ndewonu. Asị m onye nụ na-akarị ibe ya bịagodinu ka anyị tụrụ ọbụbọ ka anyị nebatụ anya n'okwu a m chọrọ ikwu. Kedu ka isi were eme investment dịka onye ọrụ oyibo maọbụ onye na-azụ ahịa? Ekwene ka expenditure gị karịa income gị, maka na income bụ ihe na-ewebata eji were emega ọtụtụ expenses dị iche iche. Unu ji eso nkwere na ọtụtụ ndị ọrụ oyibo na-ata afụfụ. Iji wee maatụ dịka ndị nkụzi, ndị ọrụ nche na ọtụtụ ndị ọrụ oyibo dị iche iche. Learn how to manage, learn how to economize. Ị ga-asịgori m mmadụ one ma one ka ị ga-agụta n'obodo gị bụ ndị ọrụ oyibo rụchara ọrụ oyibo were ego ha wee mepụta ezigbote ihe a na-afụ anya? Nwanne m, ịnọ n'ọrụ oyibo, learn how to invest in another business, maka na ị gaghị anọgide ebe ahụ forever. O nwere oge ji eruwe ị na ezumike nka, oge ka ị ga-anụ ụda ya nwa. Nke ịbụọ dị n'ime ya, ị na-echekwado kedu ihe kpatara ndị ukwu, ndị ọkpụkpụ mmadụ a, ndị rich men ji were emewe ọfụma? N'ihi na ha na-eme a lot of investment. Ọ bụrụ na ego bata ha aka, ha emewa investment. O nwere ike ọ bụrụ ofu investment n'ahụ. Onye ka ị ga-afụ na ha na-diversify all their resources, maka na ha ma na o nwere oge ji eruwenu tụaja ha dị capable run some many business. Ụfọdụ nwere ike nọdụ onwe ka o si wee nyu na ifu na some of these investments ha mee ga na-ewetara ha ego even at their old age. Ọ bụrụ na ị bụ onye na-azụ ahịa, azụ nwatakịrị na-azụ ahịa, ị na-eme ọfụma, learn how to invest in another business. Learn how to put your resources in different businesses. Iji wee maatụ dịka ndị nọ mba obodo oyibo, chọrọ m ezigbote onye trust nwere ike ideliver gị ọrụ gị. Ọ bụrụ na iji ego jee gbara ana, maka na ị gbara obere ntakịrị, oge na-abịa, oge ọ ga-abịa ịnọchagodi obodo oyibo maọbụ ịnọchagodi abroad bata n'ụlọ, chọzie ka ịnọdụ ana ahụ ị gbara obere ntakịrị. O nwere ike oge ọ bụgo nnukwu ego. Ọ bụgo na o nweghị ego dị gị n'aka, ime gịnị? Ile ya bụ ihe were ego wee mee gịnị? Gbuola onwe gị mkpa. Ị na-echekwa ihe ndị nna nna anyị ha ji wee karịchaa anyị mma. Ị ga-abịa ịbata na ngwuru ezinụlọ gị, efu ebe a na-akpa atụrụ, a na-akpa ewu, a na-akpa ọkụkọ, a na-azụ anụmanụ dị iche iche. Ọ dị ka ọ na ha mara ife ha ji were dobe anụmanụ ohu n'ezinụlọ. Ihe eji emekwanụ ya bụ na onwe ka o si wee libido dị mbụ ụlọ, ọkwụ aka lee ihe dị ya nso wee buoro onwe ya mkpa. Nwanne m, o nwere ihe ịmụtara n'okwu a? Ọ ga-amasị m dịka ịbụ onye Igbo tinye ya n'uchu, maka na anyị nwa bụ ndị Igbo anaghị anọ nkịtị, maka na anyị nwa bụ ndị Igbo na-abụ chi fuo, anyị eje gbaba mbọ ihe anyị ji echi were neta onwe anyị anya, neta ezinụlọ anyị. Abụzine ọnọ nkịtị enwe efe. O nwere ihe ịmụtara n'ozi a? Dere nye n'ozi edemede. Mbọsị ị ga-akpa isi ka akpụdona n'afọ ọnụ. Ndewonu.